Ujumba. Abanane mone garaga ka emere mmemme na Chukwuemeka Odumegwu Ojukwu University bụ nke dị na Anambra State. N'ebe ahụ ka Gọvanọ Charles Soludo nọ wee bagharịa afa Uli campus ka ọ bụrụ Mbadinuju campus. Ya wụ Chiwoke Mbadinuju. Maka ndị na-amaghị ya, Chiwoke Mbadinuju bụ onye chiburu gọvanọ chiburu Anambra State. Ọ nwụrụ na mgbe gara aga. Ụfọdụ ndị mmadụ anaghị ekwu okwu kedu ka o ji bụrụ kedu sakramenti ga-ejikọ Ojukwu na Mbadinuju a na-agụnye n'ọnyanwa so na the worst gọvanọ Anambra State nwere kemgbe e kere Anambra. In fact n'ọnyanwa na-agba last na last ọ na-agba bụ nke azụ ka ezi ọ bụrụ na achọ ka a na-eme immortalize afọ ya, ọ na-amaghị ihe ọzọ a ga-eme na-abụghị bịa tinye ya na boys quote Ojukwu because ọ ihe ọ pụtara. Ojukwu bụ the main ihe na Chukwuemeka Odumegwu Ojukwu University wee gbozizie kampus nke dị na Uli wee bagharịa ya ka ọ bụrụ ihe. Mana ọtụtụ ndị mmadụ amụọ na onwe m sokwe chee ya n'ofu akụkụ kama ihe mana anyị na-atara anyị ka anyị balance ihe esokwe m chee ya n'ofu akụkụ na ọ bụrụ na e nwere onye a ga-asị ma kọndọktọ na bọọsụ Ojukwu na ọ bụghị Mbadinuju na ekwesịrị ịhapụ ya ka onye dịka Mbadinuju a maara na ekwesịghị dị na-akpọta afọ ya na ọ bụrụ na ekwuo sef ọ bụrụ na ọ na-abụghị n'ihe na ọ na-abụ mmadụ nwee onye ọbụla ebido towe ekwesịghị dị na-akpọta afọ ya n'ihe etu ọchịchị ya na Anambra Steeti si gaa maka onye ọbụla kwenyere na ometọha ọfụma n'agbanyeghị maka ihe abụna ihe agakwuru mgbidi nke akwatuo ya gakwuru mgbidi ọ gabụ ọ gakwuru etu a mgbidi ahụ akwụrụ chịm ya bụ ọ bụrụ na ị sị na ị chọrọ ịzọ gọvanọ wee pụta ma ọ bụ lokal gọọmenti chairman ihe ọbụla inyezi n'anya excuse mgbe ahụ akwụghị ndị ọrụ ụgwọ mgbe ahụ ndị ekperimaju everywhere anyị maara ma onye nke agbagburu ya na nwunye ma ọtụtụ ihe na merụ n'oge ahụ asị m na ọnya merie o mana ihe anyị na-ekwu bụ na gọọmenti ya bụ gọọmenti mgbe o ruru ọ dịka a ga-asị onye dị nchaji Anambra Steeti. Ya bụ na echeghị m na Mbadinuju kwesịrị ịrụrụ Ojukwu kọndọktọ na ọ bụrụ na apụta na amsị ka nkọwa ya etu ahụ. Ihe ọzọkwa ndị mmadụ na-ekwu bụ ihe gbasara Bishọp Martin Kuka. Bishọp Martin Kuka bụ bishọp ndị fada na Kaduna enyere ọkwa chancellor ka gịnị ka enyere ya na ya bụ university. Ọtụtụ ndị mmadụ na-asị ọ ga-abụ ndị ihe na ndị a na-eme ka kedu ihe ke sakramenti jikọtara Chukwuemeka Odumegwu Ojukwu na Bishọp Kuka nke kịta. Maka na anyị mara na Bishọp Kuka kwụrụ chim ọ na-abụghị na ọ bụ na eji eme ihe politiks. Anyị mara na Bishọp Kuka kwụrụ chim mbụ na-ekwu ihe etu a ga-esi ebe ọ na-abara ndị mmadụ. Anyị zute gị ọtụtụ mgbere ebe a na-akpọ ya ọ na-enyegasị ụmụ adreesị na ihe dị agha ụmụ keynote speeches na ihe na a na-eme mmemme dị agha ma nke ndị Igbo ọ na-abịa ọfụma ọ na-akwụ n'eziokwu. Mgbe Buhari na-achị o kwuru kwuo kpoo ha kwuru kpọmkwem na-ekwu okwu na-emegide ọchịchị ọjọọ na-emegide mmegbu na mkpagbu na-emegide ogbugbu dị iche iche a na-egbu na Naịjirịa. Ihe a na-eme ndị na-enwe Bishọp Kuka bụ ọnụ ha oruzie kịta na ọ dị m ka ọ dara ogbu. Ndị mmadụ na-asị ọ ga-abụ politiks Jagaban akpọrọ ya progressives ya na ndị Anambra na-arụkọ progressive ọ ga-abụ politiks Jagaban na ndị Apga bụ ihe mere a ga-eji nye Bishọp Kuka. Ndị ọzọ a ga-enye ya na ha nọ mana etu ọbụla o si dị kemgbe anyị họpụtara nwa Mgbafọ ka ọ chịa Anambra ihe ọbụla o mere bụ ihe o mere n'isi. Ihe anyị nọzi bụ ka anyị kwuo okwu ọ bụrụ na ọ na-eme mmemme ma ya na-ekwukwu mkwum ụfọdụ ekwuona na nke a adịchaghị mma nke a adịchaghị mma maka ọ dị ka a ga-asị ọ dị ka ịnọkọta kịta na ị ga were ọchịchị nye onye dịka ọgọ anyị nwoke na mgbe mbụ Fani Kayode maka na ndị a bụ ndị na-ekwutebu mbụ na-ekwunyere ndị ọhaneze nọkọtazie tụgharịa. Ofu ihe ahụ ka Jagaban mere mgbe Urenu Omokri bụ onye na-atụ okwute na-agba ya asọ mmiri na-eme nta na-eme imo anọkọta asị nwoke m bịa ka irie nri nkịta bịa soro ka irie nri ọ mechizi ọnụ ka nkịta kpọrọ bịa ịma na nkịta na-agba etu a inye ihe na-adịghị mma o mechie ọnụ. Ya bụ na anyị na-atụ anya na ọ bụrụ na emewe ihe ọzọ yiri ihe a
na a ga-ajụ ase sị ndị mmadụ kedu etu ọ dị n'uche ofu onye adịghị ezu oke ya bụ na mụa na onwe m kwenyere ha na Mbadinuju abụghị onye kwesịrị ịba afa uli campus nke Chukwuemeka Odumegwu Ojukwu University. Ọ bụrụ na achọ ihe ọzọ afọ ihe ọzọ a ga-eme biko why not ịrụta dị ihe ọzọ ọ bụrụ na moto park aba ya afọ ịjụọ m kịta na ihe a ga-aba afọ chọọ ofu moto park ọ bụrụ na Ọka ma ọ bụ na Ọnịsha baa ya afọ ihe na ma ọ bụrụ na achọ ka eme immortalize afọ mana afọ ya ha ọ dịkwara mma ime immortalize onye ọbụla na-emeta ha ọfụma biko si dowe ya n'akụkụ enwere ndị metara ọfụma a na-ekwesịrị ịdị na-akwalite ekwesịrị ịdị na-ekwu maka ha ọzi na gịnị mere enwere nkata anyị na prọfesọ Pat Utomi kpara mgbe gara aga enwere ihe ọ kwuru si na mbosi mbụ prọfesọ Dike batarụ ime ahịa Ọnịsha na ndị mmadụ na-agba ya nkiri si nekwe prọfesọ nekwe ọkammụta mana nkịta ihe adagharịa na prọfesọ rute ahịa Ọnịsha nwata gụrụ praịmarị 6 gara achọ ka ọ gbaa ya apriko ka o tie ya aka tikapụ ya maka na ya ejighịzi ụbụrụ mmadụ ihe mmadụ mepụtara ya adịghị akwanyeziri ugwu etu anyị kwesịrị iji na-akwanyere ugwu kịta ihe ọ bụzi bụ ego ma ọ bụ onye a bụ ndị nke anyị ihe a bụ ndị nke anyị o kwenyere anyị because of that ana patronize m anya mụ ekwenyeghị na onye dịka Mbadinuju bụ ihe a ga-eme afọ ya immortalize biko kwanụ ọ dị mma aha m ka bụkwa Mike Onovo Ugwumba ndị Igbo anyị nọ n'oge ime obi bụ nke na-apụtara unu na Ugwumba TV biko sonyere anyị ọ bụrụ na ihe nwere ihe ọbụla ị chọrọ ime ọ bụrụ na e nwere ma mmemme ma ihe ọbụla ị chọrọ itinye ọnụ ọ bụ ha na ihe a na-eme n'ala Igbo ma ọ bụ ihe ọbụla gbasara ndị Igbo ịgwa anyị ga-aza ịbịa kọva mmemme dị iche iche anyị na-aga ọ bụrụ na ụmụ documentaries ihe gbasara ndị obodo ihe ọbụla gbasara asụsụ Igbo anyị so na-akwalite mana channels anyị dịka ị na-afụ ya online anyị nwekwa channel ọ bụ eziokwu na ha ka pụrụ off air kịta na anyị nwere Ugwumba TV channel 280 bụ nke dị na TSTV ha mechitụrụ kịta anyị nwekwara mmemme dị iche iche anyị na-eme na African Magic Igbo channel ya bụ ọ bụrụ na ịbụ onye ihe Igbo na-amasị m biko pịa aka na subscribe ifolo Ugwumba like ya vidio a share ya aha m bụ Mike Onovo dịka m kwuru ka emesịa